Everyday life is not for. So they got to Fans all Amalunu Mao. Amalunu Mao na ni Oba Kaino na watago. Even a mebuzo, whereby Nova Kana bar and entertainment center. I can actually name you na before 29:30 at first. All I did done. Even in your macam, you want to me abonate on no what. Unampare. Nenu kodo. Na beba is leaking. In kitchen. If you're willing. I can't remember. Ebe ice cream joint. The ice cream up, I don't know what. Or do ebe. My fish pond. Which I doesn't know. Ebe on the legend. Kama donevu. My lucky dibe. Raskimono. Onye konwenu. Two Face. Van Charine. Akwa Okuko Tiwara Aki legend cover. Ya abuku balumong. Na akuko ya wa studio. All legend cover. I nekinu fans. Keep on sharing. Now, when I put this, I just couldn't waste one alo. My own way when I am around the buy name. But what do I go to hotel? My balloons, mother, a pack is motor blaga. When I walk on Lotanalo, now, let's see amazing me when you get back. I be an Oba hotel, get back. And about to get back. I know. Back, maybe the girl. Think I never don't card the back. And the back, maybe the girl. What a move, is on Allo. Is on Allo for main road. At least came with easy assets in our batana di back. You may be our Macamaya. Eben kind of our Macamaya. Ununa moto na 1 million na yaga is caterpillar do. They will leave from outside. I will design to the Kowalama. I never have a good egg hotel kind of job when I lose you. Go away. I was 29:30 at first and second. I don't know, first and second. I have a base in India. 29:30 at first and second. Only I want man at 31st. Emani ya pa mmọnwụ bịa on that first mọkwa na ihe ejide ọgwụ ijiri ọgwụ ịpakwa na mmọnwụ bịa Akwa Okuko onye ya bịa na 31st ya pa mmọnwụ bịa ejidekwa ọgwụ ijirekwa ọgwụ ịbịa nakwa maka mmọnwụ ịgba ọkụ I will go to the
Okay, come on, Golden Egg Hotel and Suits Oba. Nke wee bag ịlalụ dị ụlọ chiwo n'ụbọchị na-ala ezigbo nlọ. Chodiche ga gwa ndị mmadụ iwe. Ịma na ọnwụ ụdị họteelụ ya aga na ị na-alala ụlọ ị na-alụ ajọ nlọ mana ị nọ n'ebe security assured, good dream assured. Nni free. Nni free. All Golden Egg Hotel. Kuno na abụ iwe. Ya kuno na abụ iwe. So dị gaba okirikiri. All Golden Egg Hotel. So dị na agba ebe anyị nọ. As you can see, we are here live at Golden Egg Hotel Oba, owned by Akwa High Chief Dr. Akwa Okuko Tiwara Aki is in Oba. As a dog, Dibia Balatule, on your Balatule Mobalora, Obu Kaliobu, SKDPP. You have to believe it. Only see Namoa Karijela Boguman and K Kalilijel. They play the show, well, I'm not here, but Akwa. This is the powerhouse. Name a transformer. You are a Mauro believer. If idea, this is the powerhouse. Come on. Keep on sharing. Find a Mauro believer. Automatically, yeah, start. Kevin, in charge of everything about it. I fear they play the show. We are live in Oba. If you are bro, believe you. A one card draw ticket here, Selico. A one draw a Nova ticket at the Wows. Ada we draw. Continue to share. Our great and prestigious fans. Thank you guys so much. No one knew what I did. I don't know what I did. Who got the bone in? For always spending your data on this particular page. Arizona. We are able to loan. Able to work on a match loan. Magical magic. And as we are talking now, I'm live on Facebook. I'm live on Facebook. No,
Biko gasi ike ka ego n'elu the light. Maka ana m abịakwu na nke dị na n'elu. Bịakwu cover gasi ike. So the na-erolu something. So the work we're going to make roads, going with and all our things. Okay, only let's step out a little. Still in the view, this is the road under construction by SKD. Odorizi. And my Akwa na Rizuni. Our great fans and prestigious. Thank you all. Thank you all. Odorizi mmadụ ịlụsị ahụ nọ ebe a na-ezuli ike kwapuo ụzọ aka ndị na aka ekpe. Ọrụ ya bụ na mmepe na-abata n'obodo. If every other person should be doing like this, what if it is government? Obu bịa lụsịa hotel ma ezi adịna. Ma otu esi na-alụ anya, ị na-anya efi a, alụsị ma irube ndị mmadụ. Ndụ adịbe ndị mmadụ mfe, ma nge ma mmụ. This is just about the advert. Female bidobe. When the main movie starts, soon we got maka that day I got on live all through. We are going to be live all through. There's gonna be steady lights here. Bro, nkano kape bese. Nepa nwe kafachi je ezumike. List a bid all ozugbo on automatic work. Very soon we'll be taking you guys to the other side, the Triple P. This place is called the Golden Egg Hotel and Suites. The other side is known as Triple P, Power Pass Power Hotel and Suites. So in less than no time we'll be going there also to show you the view. But in the next few minutes we are going to enter the inside of this one for you to have a very nice view. I'm known now for the update, but this one is a special one. Abram Madmina na funding causa. So do not drop over them. We're live at the Golden Egg Hotel and Suites. Just be feeding your eyes. Very soon we'll be going inside. Very soon we'll be going inside for you people to see the real deal.
Like I said before, this is all about the advert. The main theme is not started yet. 29th, 30th, and 31st. That will be the kickoff of the main movie. And in Kabroku Bonga movie production, upper series. Kabo series or Brokwa Akena Popo. Money is really good. Money is really good. Don't you see the guy Marama? Huh? Hey, I'm not coming in my boy. Don't you see the guy Marama? Nyabo. So to be go my fege monyo. Abuloma. Ego malum mama see Mike. Only if you put a meeting on the paper, as you can see. This is real, or bro film, or bro magic. It's reality. Golden Egg Hotel and Suites. That's where we are, live and direct. Golden Egg Hotel and Suites. Una bro belono. Dalum. So the quiet you and double click.
Ebe ọ bụla ị like it. Okay. Okay. Yeah, okay, so. Thank you. O no sabe lá o sagunu não quer o sagunu. O ego é. I beg you. Mechanic in the like it put all the sun. It's stable here. Kids, go on. The paint to go kids. No, thank you. Manka. But go on right there now. How we do it? Thank you. Yeah, I thought. Everybody, we want to cut that back. Oh, back.
Now we're going to be taking you guys inside to see the real deal. Now we are going inside. Fast, you were no so. We were no knock or the man. It's a go to Kaibata. I didn't carry it. Ever reception. There is reception. Then, yeah, that is coming here one by one. Okay, well, you never did a boot to Nova. I want a long way to. I don't know any POP or London. What happened in London? Come London. My kids saw the job of teaching. In case I swear, never now was up on my Canadian hotel. You are Canada. Come kitchen. I never cook my bread, my toast. What do you add in maybe? Okay, off my bread. What do you add in? Okay, we got say this. All good will be over the issue. Okay. I want to love where go. Fast keep on sharing. You will not network with the business. Get first floor. Careful with it. 5. Ono biya na awro ka biya na veranda room AC dunia. Right. Ega maka na eze ni igwe do no wa ne godu bedi chodi cha no la no bedi biko na woro ngel o we ba de ku ki na agwata igbagolu mmadu asina kwa ni ibe ni nye na ni igwe akwụgwọ nwanne ọkụ mmọdụ no we ni igwe do no wa gbasire mbọ ike onwe nke ị na-emesi ike Chineke ga na-anụ onugu ị na-atụ aja na-atụsi ike obunana ga na-anụ onugu ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe biko negodurum nna bịa kọwara ike dịrụ m nke ka level room nke okay ga standard hey onwe ma fan ma AC onye na-akpọ mmiri ọ bụrụ ba nna akọwala ndị mmadụ ire ka ị na-akpọ ọ bụrụ ba nna akọwala ndị mmadụ ire ka ị na-akpọ ka standard ma onwe ma fridge Wah, kayak barang ada muncul ni. Idea bos. Aron lagi video ni. Kira mana wak? Ya, muncul.
ewuchi ọ bụrụ obere ihe ọ na-wee lalụ ụlọ ebe ichirọ na-ala ajọ nlọ ịlalụ ịla n'ụdịrị ụmụ ị na-alụ ezigbo nlọ ka ebe a na-akọ ihe ana ọ bụ orthopedic foam ezigbo ụlọ ka ị ya na-alụ mana ozi ụmụ mkpọmkpọ họteelụ ị na-ala ajọ negode anyị ọnyụọ epịa ya aka onwuo ọnyụọ glass ka ị na-abịa iru epịa ya ka onwuo fa biko na-asị anyị 29, 30, 31st, 1st and 2nd January mmadụ akọ na ọha akọlụ special invitation ka anyị na-enye unu ịgbala ịbịaba ọba si akọ nakwa ahịa na ntị 29, 30, 31st 29, 30, 31st 1st and 2nd iwe na-eme n'ọba ebe ka enweta ihe That's a good deal. I work for. Good Egg Hotel. Never got out of any weather no wow. Fancy wedding I know about Akwa Okuko nwere ibe niile biko na-ashị anụ kedu ihe eme ịlala ọnụ dị ilu ịlawa ajọ nlọ kedu onye a na-akọrọ iwe kedu onye a na-abụzi okwu ịlala ọnụ dị ilu ịlawa ajọ nlọ ọkụ was I taking? This side, I had again. Fast and fast, I don't know what to tell you. I will go in. I wouldn't believe it. Akwa nwere ọgwụ nwee ego 29, 30, 31st, 1st and 2nd anyị chọ ka anyị bụ ya olu ọgwụ ndị chọ ka reserve ọlụwa hotel rooms unu bido n'oge bịawa for hotel room reservation n'oge earlier maka ndị ụkwụ nke unu bido n'oge ka a reserve valụ unu room chọrọ bịa gbaa ya n'enye golden egg. Fast, keep on sharing. When will you leave? We want to make you keep on sharing. On a good golden egg. I'm going to do Feiji Alalola and then go do.
Na dia ti la yo ku. Ati la yo ku. Ai. No. Biko no. Kana. Ai, alumelo. Biko nye ma picture an se chelo. We na achịkọta ụbọchị. Ọ bụrụ obele iwe. Sinado teta nwetekwe golden egg ọfụma ọkwa ya iwe anyị na-eme ozu. Deni nazi azụsụ mma. Ka onwe iwe a na-akọwa. Fast ọ bụrụ obele iwe. Ọchawa. Cause of the miracle. Switch nke we gbakwara anya le tam mmiri ọkụ abịa. Ọchawa. We are okay now. All right. Fast I achịkọta na ka je na the Nigerian Triple P Hotel and Suites. Akwa ụlọ ọgwụ nwere akwa mkpakịrị akwa. Hotel Abakwa Hotel ụmụazị o. Ọgbakwa Hotel ụmụazị na-agba Clementi. Fans anyị achịkọta na ebe. Anyị achịkọta na ebe ka anyị wee jee na Triple P Hotel. Ọ ga-amadụ mma o. Bye bye. Chezele na ka anyị na-eje na Triple P Hotel. Keep on sharing. Onye chi book room na obido n'oge kịta book room. Ma 29, 30, 31. O nwere ndị room agharị elute. Ọ ga-amalụ unu mma. Bye bye.